Oge biko, o wee na-agbagwoju m anya. Ee, ihe ahụ bụ gịnị kpatara anụ o ji abụ achọ ime ihe nwaanyị, ime ego nwaanyị, ọ bụrụ akịrịka ma ọ bụrụ azịza ka eji ekwu ọnụ nwaanyị, ama nkwu price ka esi ekwu price? Ihe price? Ya ekwu ọnụ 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 nwaanyị ka esi ekwu ya dị. Maka na maha anụ oyibo n'abalị chaa chaa. Okay, sorry, nna anyị kwudo. Ikwu ọnụ nwaanyị ka esi ekwu ọnụ nwaanyị. Ọ dị mma. Ọ esi ihe kpatara ejiri aka akịrịka. Ndị gboo amaka n'ihe. Ndị gboo maalụ ebi kwuo ya na ele nwaanyị ele nọọ ndunye ka na-edunye nwaanyị ka ị na-edu ya anya ka ọ jee yie unu baala unu ulu. Onye ka na-akpọ ezere agbọ edunyeghị ya, idoli ya na-abụ unu ọmụọrụ unu nwa yi ya jere unu ozi mbọsọ ya anwụ ibunatawala ya. Onye mere na na-ebunago ozu nwa ọkpụ. Abịazie mgbe ha na-akpọrọ ya mbụ, ọ bụrụ ole ka na-ele ya, otu esi arụ ji ya ego na-esi ha ogo ego 5, elekwa ogo ego 3, mba, adịghị eme. Ndị gboo na amamife ha niile si ma na ha kpọọ ego afa na ọ ga-abụ adịka na-ele mmadụ ele. Ọkachasị n'oge a gbasiri ohu, ndị mmadụ na-atụzi egwu ile mmadụ, ọ na-eme ifele. Ee, maka ndị ugbo, ndị ahụ gara a na-ele ele mmadụ ebe na-arụ ọnụ onye abụ ego one ekwuo elekwa ogo gị na nke epe ka nke a ọdọ oji na oji ka nke etoto ogologo ego nke ahụ ogo gị 5, mba, na nke ahụ ogo gị na-abụ isi mmadụ. Otu esi ele mmadụ na-apịa mgbe otu esi ele ewu mgbe a na-agba oru maka ifie. Ndị gboo achọrọ ịnụ ụdị ihe a chacha. Abịazịa fa na aka akịrịka. Akịrịka bụ oge gboo enweghị akịrịka kịta. Akịrịka bụ ụlọ akanya eweta ihe eji eme akanya, ụlọ akanya ka nka adọpụtacha azụzụ ya, onye nwe akịrịka wee gbajichaa ya gwụsa wee na-arụ ọnụ nwaanyị. Adịghị ekwu okwu akịrịka ha na-awụsa. O si n'ụdị ego enwe mgbe ihe mgbe nke a na-eme enwe mgbe enwere ego ayọrọ. Nwee oge enwere ego igwe. Ee, wee ruo oge enwere akwụkwọ ego n'ụdị nke anyị ihe ndị awụsị ụdị ego dị iche iche. Abịazịa ndị agbụrụ ọbụla amagolo ụdị ego ha nwe. Ọ bụrụ n'oge nke anyị amagolo ego eji ahụ ọnụ nwaanyị nọọ 1000. Otu ofe akịrịka ịmago na ọpụta 1000, 1000. Achịta ya 50, atinye unu unu agụ ọdụ 50, ịma nọ 50,000. Unu asị mba, unu achịpụ 10 chịkwa ha fama nọ 40 ka unu kwere ha nara unu gụọ ha gụchaa ha tikwu 40, sị ọbụla ọpụta unu pụtazi anyị 44. 40 dị anya dịka ha na-egwuri egwu, mana uche ha dị ihe ha na-eme, abịaghị ekwu okwu. Onye onye ka na-akpọ ịka akịrịka. Ọ ka hapụ ịkpọ dịka na-ele mmadụ ele na elili ada ada ọkụkụ mmanụ. Chaa chaa, daalụ okenye. Ha na-ekene n'ụzọ pụrụ.